Banyinu onumapụta ọzọnụ ọnụmapụtanụ mgbasi ike na ka ndị wee bịa ya melu ndị wee kwuonu nwoke ga-emu ntị n'onu nwanyị ga-ekene m ntị n'onu mezie na mmụji okwu bịa oyi okwu ka mụ na-ekwunu okwu ka mụ na-ekwu n'ụwa mgbasi ike ka na-akọwanụ mgbasi ike nụ na ọ bụ ya ka mma n'ụwa Mbasike ya kamaruwa Mbasike ya kamaruwa Mbasike ya kamaruwa Igbo banyị o nwere ife dị uwe maka mgbasike ụfọdụ ga na-ajụnụ gịnị bụ mgbasike mgbasike bụ na onye zụlụ efe a na-eme onye gbasiri ike n'ụwa nụ n'ezie na ọ na-ebi ọfụma onye gbasike nụ n'ezie na ife na-aga onye zụla afịa nwe zụtanụ na ọ bụ mgbasike onye lụrụ ọlụ nwe lụtanụ na ọ bụ mgbasike onye tụlụ ọlụ nwe tụtanụ n'ezie na ọ bụ mgbasike nụ enye melu ndị wee kwuo mgbasike ka mma onye tile egwu nwe titenụ n'ezie na ọ bụ mgbasike nụ mgbasike ka mma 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 n'ụwa o nwere ife ndị kwunu ife ndị kwube mgbasike nụ ụmụ Igbo be anyị onye ọbụla ga-emu ntị n'ọnụ na mmụji akụkọ ka mmụji bịa tata n'egwu mụnụ ofu mgbasike anyị nọ ebe anyị nọ na be anyị mụ na senti nwanne m ya bụ Peter nwanne m okike senti wee kpọọ mụ ọ bọọlụ m bọọlụ nza ọ sị na mmụ ya abịanụ ka nje wee duga ya ozi njọ ya senti nwanne m kedu ebe anyị na-eje nụ senti wee kpọọ mụ ọ sị netọlụ ka anyị ji afọ asị ya anyị wee kwadozi ya ụmụ Igbo ka na-ekwu anyị akwadosie n'elu ụwa anyị akwadosigo nwere ụmụnne m lusie ebe ahụ anyị fụlụ venza anyị fụlụ benz nwanne m oyi n'ebe ọkụ aka nwanne m nwekwanụ senti odogwu senti ọ bụ gịnị na-emezi senti bụ ọmụ Twinstar nwanne na mma mara ife na-emenụ na anyị abịago bụ na anyị abịago ka anyị jefu n'anya n'elu ụwa ife ọ bụ na ọba ịmalozi n'ụwa mana ka na-ekwu ene Sentino wepụtanụ n'ilonu Sentino nwanne m wee jụbazi anụ kedu maka my wife to be Enesa senti wee jụbazi Sentino nwanne m wee si anụ ịgbasili ike na ọ bụzi maka mgbasi ike ke na-ekwuzinụ na onye na-agbasiri ike bụ ụsụ ma gị ma n'ụsụ enwere n'ọnụnụ ụmụ Igbo banyinụ ka
kọgbasịlụ senti nwanne m okwu a alili nweju m n'obi nụ ka m na-agwa n'ụlọ embọ senti n'onwe mama n'ezie na anyị ga-agbasi ike nụ na mgbasi ike nụ na ọ bụ ya ka mma mgbasi ike ka mma mgbasi ike ka mma mgbasi ike ka mma mgbasi ike nụ na ọ bụ ya ka mma mgbasi ike ka mma mgbasi ike nya ka mma n'ụwa ụmụ Igbo banyị nụ biko onye ọbụla gbasi ike ifi na-emenụ biko yobo olise maka mgbasi ike ka nna agwa ya iho n'onye na-agbasiri ike n'ụwa o nwere onye bụ ka m kwuonu onye na-agbasiri ike n'ụwa o nwere onye ga-ama gị nụ ya ka mụ na-agwa ụmụnne m n'ụwa ọ bụ na onye gbasie ike ogwu obodo anụ ya ọ bụ na onye gbasie ike ife okwulu ndị mmadụ egebe ntị ka nna agwa ya iho n'ezie ndị n'ụwa anyị mgbasi ike nye akazi mmanụ ya ka mụ na ayọ n'ochimuo mgbasi ike ka nna ayọ chimuo mgbasi ike na ọ bụ ya ka mma n'ụwa mgbasi ike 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 ya ka mma n'ụwa ka ndị elote nnu ụmụnne m ya bụ ndị kwesịrị ike n'ezie n'afọ aka nkọma ihe melu ndị wekwunu olise kelu nwa gbasie m ike ije wee gbasie m ike ọnụ kwulu ndị oyi egwu n'ọma ije wee gbasie m ike ọnụ ahụ kpọrọ mmasị ga-egwu mma Chukwu bikonu gbasie nọ ndị oyi m ike gbasie n'ụmụnne m ike ka ọnụ kwulu ndị ọnwa egwu ọma n'ụwa mana egwu ọ bụ egwu ndị mgbasi ike nụ ndị ọgayala nwere obi sali ndị Twinstar ji bili obodo hije samba ọ dị a ngwa gezie ntị ke nọ n'afafanụ eze bilo nwanne ba mgbasi ike nuke bụ abụ nwanne m edoku nwanne m odogwu onye ara m etiti edoku odogwuo landlord n'ọgbakụba na mmeke na-eyi Friday dezu nọnụ kompoza nwa mama nwanne papa ji mama onye tọna m ọnwa mara eze egwu ọba igwe ego na Kenya etiomoni papa ejima nwa afọ mụrụ n'ụmụ ejima ọkada mmanụ ọkada mmanụ ọka nwa Azubike Daniel oke nwa ka ọwa nne m ndị odili DPO nwanne m aka na-eme ọgọdaluo mgbasi ike n'aka gị bụ abụọ eze egwu n'afọ na nzam oke nwa dalụ oke nwa bụla ebu ọkala tụle dibịa nwanne ilusike n'elu mụ esu na nzam ogbe esu na nzam ogbe esu nwakwọnọgwụ rie nne esu na nzam ogbodogwu mgbasi ike gị bụ abụọ Blessed Sidonu Simeon Nwakọ mgbasi ike gị bụ abụnụ Sostin Chukwu Jidafọ nwanne dị n'Igbo tiza mgbasi ike gị bụ abụọ Richie White nụ ebighị nwanne m
nwanne ọka nwa agadi ike n'Indonesia nwachimeleze bodogwu aka na-eme ọgụ nwanne m Chukwu gozie gị rich ebi gị nwanne m ịlụsi ike n'elu m na-abụ afọ m lọ yi oyi aja nwaanyị dalụo aja nwaanyị dalụo aja nwaanyị n'oko biko Chukwu gozie unu Ifeanyi richi white eze ọmọgọ nwanne m ojebu na-eme ọgọ na-alụ ọlụo aka na-eme ọgọ nwanne m Chukwu gozie yi oche ụtọ onye mmadụ n'ụwa ka oge elinye akọkwane ya anya ka mụ na ya n'ochi ịlụsike n'elimo ya bụ nwanne ya ebu ka nọrọ ka 40-40 nwanne ozu na-awụ ozu arụ n'aka mmụ n'igwu 40-40 orogbu oyi aka na-eme ọbụlalụ na mmeke na-eyiyo ọrọzi mmadụ ukejeje obodo ebighị nwanne m oyi Chukwu gozibe yi anyị wee na-ekene Nonso Brave ya bụ Chukwu Nonso Emeka Ụba odogwu n'India Chukwu Nonso nwanne m Brave nwanne m oyi nwachimeleze dalụ ike n'India nwanne m mgbasi ike ka ịgba bụnụ oke ike chu Nonso Brave nwanne m ịlụsi ike n'ele m Chinedu escort Chinedu nwangawa oke nwa ka ọ bụ abụọ ebighị Chukwu gozie ijebe nwanne m oyi emma ka ị ga-abụ nwanne m ịnaba n'aba n'enugwodogwo emma ka ị ga n'afọ escort nwangawa Chukwu gozie oyi dị n'ụwa wewelegwu a wee na-ekene Ogbeni Eze Bugai odogwu n'India mana ọ bụọra m etiti koseje n'elu ya nọ ezigbote nwa ime ọka nwa alọ na ụmụ osodi n'ọra m etiti ọkwa gị si mụ kene Iginetus gbanugo ọbala tụle dibịa aka Iginekomọgụ onye nna na nye egbuchegolu gị nọ ọkwa gị si mụ kene kwuo Emidon aka the young wealth the son of Roger's money mana ọ bụ Banglo India ka ọ na-alụchụba aka ya nọ odogwu onye ụmụọba anamụ na mmeke na-eyi kedu maka Fidelis eze ego mana ọ bụrụ m etiti anamukoseje n'elu ya ike n'India ka nje nwee kwube ndị mgbasi ike na farele ndị mgbasi ike na Africa nọ ụmụ Igbo banyo Twinstar Fan Connect mgbasi ike ka babụ anamu ndị ọma mgbasi ike ka babụ abụọ udo n'ọganiru anamu mgbasi ike ka babụ emu na-ekwula ọnụ Twinstar nwa mama sepụ anya jụ na-ekele egwu ọrụzi egwu ka mụmalụ ya asị m mmadụ egbu na m oyi katilegwu m gaba n'iru na ya bụ egwu malụ mugbo
egwu na ọmalụmụ na nwatakịrị enega mụji itibe egwu mgbasi ike nọ n'ọnya ka mma mgbasi ike ka na yochimo chukwu gbasie m ike mgbasi ike nye aka mma mgbasi ike nye aka mma n'ụwa mgbasi ike ka mma mgbasi ike nye aka mma n'ụwa mgbasi ike ka mma mgbasi ike nye aka mma n'ụwa Uchenna Besiman mgbasi ike nuka ọbụ abụọ Uchenna nwanne m Besiman odogwu na Uganda Kampala Chukwu jekwere ha mgbasi ike ka ọbụ ebighị nwanne m Chukwu jekwere ha eze ọmọgọ daluo mgbasi ike ka ewe abụ Anji ekene Sonny don wabu nwanne ọfọdụle aka ichi onye malụ echi nwanne m odogwu nwa kebu abụnụ bigi chukwu gozie aka na-eme ọgụ odogwu na mekene yi aka na-eme ọgụ n'ọbụ chi ya gbụrụ oge echi agbasi ike ebighị nwanne m na mmụnna anyị bụlọdụ ozulu onye Paul anyị bụlọdụ nwanne m mgbasi ike ka iwe ahụ ịlụsi ike n'elimu Sly nwabụ agwụ oyi ndị eje mbanụ odozi ndị njeje obodo jenata Sly nwanne m Chukwu gozibe yi oyi enye aka m na-ekwu n'aka na-eme ọgụgụ mmọnwụ na mmụnne ka njenu ka nkenenu ebighị nwanne m enna lo wanted nwoke ite na na mgbe edu maka nna genu enna bụ obiọra na-ekwe onye nna na-emala ome edogwu nwanne m oyi enna low wanted mmịata ka isi eje n'ubi oyi abịa n'ime mmịata isi n'ụmụ awa n'aka n'oyi eze ọmọgọ ike na Casablanca Morocco ebe bụ ka isi eje nwachimeleze dalụ ọrụ eze ọmọgọ dalụ oyi ochuto onye mmadụ ka oge eli nne akọkwa nne ya naba ibe mụ na ya n'uchi mgbasi ike ka mma mgbasi ike n'ọbụ nya n'ụka ichie dị mata ebighị nwanne m dị mata nwanne m omelọrọba anyị nwachimeleze na nwata eze ọmọgụ nwanne m na mmeke na-eyi mmadụ ka eji eji okwu onye nwere mmadụ ka onye nwere ego ndị aka mmụ na-ekwu the light begin uchefu junior ilusi ike n'elumunu unit of bad mmanwụ na mmeke n'ihe
kedu maka akụbeze nụ akụbeze bigo kewu akụbeze nwanne m asị m ụgbanye nya baba akụbeze bigo dogbuo asị m ụgbanye nya baba onye ọrụ m etiti ụgbanye nya baba nụ ebighị nwanne m gboyi ụgbanye nya babazia unit ọbadio ụgbanye nya babazia kedu maka obembenu obembe dị moshogeri ụgbanye nya baba obembe ụgbanye nya babazia ụgbanye nya babazia nọ n'ụgbọ aka agba na aka ngwo ọ bụ mmiri ka ụgbọ na-agbanụ ụgbanye babazia Chijoku denze Ubana wana mo Kedu maka chunoso Ya bu chunosa Aroru boy yo Ubanye baba wane Stop on money Ena lo we ma Arosto ba wane Ubanye baba Sentino bigi yo Ubanye baba nemu Twinstar-mgbasike Kampali na ndị ọma asị m ụgbanye babazia ka ndị ebula egwu m ka ndị ekene nụ ya bụ kalesịa odumodu junior nwanne Chinedu oyi Chukwu gozibe iyo eze ọmọgọdalụ oyi ụgbọ gị ya baba ụgbọ gị ga na-agbanụ obele nwa nwere obodo alụ ọlụ na mmekene ka ndị ekenenu ya bụ onowu na-egeti n'odogwu igwe egeti eze ọmọgọ ilusike n'elu ma odogwu na Thailand onye mmiata obodo eze dalụ nwachimelezenu lezieni so na mgbasike sokijadonu iso na mgbasike nụ Sunday ọkalụsị zamọ iso na mgbasike nụ jazi gbagagbanụ agụ nwa na-agwọ nwanne Chuno nsogbu ya bụ ite eji esi nkabụ Sapi n'India iso na mgbasike nụ Sapi nwanne m aka nne m ọgọdalụ mgbasike nya ka mma mgbasike n'ọbụ nya ka mma mgbasike ka mma mgbasike n'ọbụ nya ka mma n'ụwa Ntelibe nsewa idebulu Alewa maganja iso na mgbasike nụ maganja nwanne m iso na mgbasike CEO Saresaba ebe anyị na-agbala anyị na mmiata obodo eze Saresaba kedu maka ife anyị ebighị dogbuo mgbasike ka ọwa tasimani anyị agbọsọ akụnne nwa mama silent money odogwu kedu maka Ikechukwu nwanze egwu odogwu oyi mmili nze egwu nwanne ichi ọka nwa iji ability mgbasike ka ọwa abụọ nwanne Boni oyi nyabụ Boni mesezie mgbasike ka ọwa abụọ mgbasike ka ọwa abụọ ammonia ka nkenenu ya bụ ụmụnne m oyi Chinedu motanụ eze ọmọgụ mmọnwụ Chinedu nwanne m oyi omota nwanne m kedu maka gọdị ya bụ gọdụ wini miracle eze ọmọgụ
nwanne mmadụ abụrụ ya nụọ anyị nya okike Chinedunu Chinedu alụsị ezi nwanne m daalụ Chukwu gozie ya ezi nwanne m daalụ okike Chinedu alụsị mụ na gị na bụ nwanne n'ụwa atụ igwe nwa mama m atụ igwe nwanne m atụ igwe nwanne m mgbasi ike nụ na ọ bụ ya ka mma n'ụwa wee jiri egwu wee na-ekene Nnamdi J5 kedu maka Kenneth nwanne ya bụ netwọk aka Gushi Money ilusi kenelu m Pardon ya na Sylvester Zumo nwanne ya kedu maka Chukwudozie ezigbote nwanne Chisoleria man na mmekenu mgbasi ike ya ka mma n'ụwa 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 mgbasi ike ya